chọọ m igbu oge ọnụ. Anụ m otu nwanne nwoke akpọ m n'ekwentị nwa mba nnọọ m za ya sị m were dela akụkọ n'ugbo ene gbotoro ya ụmụnne mana tupu ya gaa n'ihu na ihe na ya na-akụrụ m ga-awụ otu o shiri mee na nna ya nọ n'ili bilitekwa ka ọ gbuo ya. Kwugide m sị my brother ozuola biko gwa m ihe ọgwụ. Ya sị m na ya wee successful businessman, ya emega ọfụma, nwee 3 shops, ya arụtakwala n'ụlọ, nwee 2 cars, na business ya na ọ gaga ọfụma. Ọ ya ka ya nọ hụ a young lady mara mma bara ya anya mmasịrị ya wụ spek ya na nwa na ebido emewe ihe ya like cha nwa nọ like ya ụkwụ gwere n'ala na ya hụrụ nwa nọ n'anya site n'ala ala obi ya hụ ya n'anya too much obiga ya oke na ịhụnanya ya nwere ebe this young lady nọ enwebeghị ihe ọ nara before ya si nọ unless ya dị busy at that moment na ya ga-emerịrị ihe ahụ ọ nara ya. Ọ ya ka ya na this lady mewere na-achịchị. Ọ bịa kpọwa ya si na mgbe niile ya na-ekwu na ya ga-alụ ya na-eledo chọọchị ọ chọrọ ka ha nọrọ gba akwụkwọ. Ya gwa ya na chọọchị ya nọ na ọwa mahụzi chọọchị ya na ọ na chọọchị ke nwoke ka a na-agba akwụkwọ. Ya si no na ya ga like ịgba akwụkwọ na chọọchị ya na pastọ ya na ọ wekwucha ọgwụrụ na pastọ ya na-ahụ ụzọ, na pastọ ya na-ebu amụma na ọ na-ahụ, na pastọ ya na Chineke kpere oku na ọwụ a man of God with divine calling. Ya etowe pastọ ya belee ọ bụrụ na ya esoro ịga chọọchị ahụ obiọma ga-akpa ya so oke na ngwanụ Sọnde ọzọ na ya ga-eso ya ga hụ pastọ kenụ ọmaga mbembe dịgala ṅụọ gụrụ ya makụrụ ya n'ahụ ṅụọ dị very happy obiọma kpakwana ya na ọ dị happy. Ruo Sọnde he gawa chọọchị ahụ rute di a ka ha rutere na enwekwara na young lady nọ ya n'akụkụ dị nnọọ decently dressed dị very okay. Ịhụ ya ị ga-ama na azụrụ ya azụ. Hụ dị gị hụ na mmụọ ya nọ na chọọchị ahụ bịara na dị gịlụ nọkwana ya n'akụkụ ebe eri aka nri ya na enyi ya nwaanyị nọkwana ya n'akụkụ ebe aka ekpa. Ọ ya ka anọ pastọ asị ndị niile bịara ọhụrụ bilite ka recognize ya ha. Ọ ya ka ha bilitere. This girl nọ ya n'aka nri esoro okwu bilite ya hụ na ọwụkwụ onye ọhụrụ. Other men ha ebilite tiri other ladies kwa. The whole members of the church bido bịa nawa ha n'aka abụọrọ ha special hymn welcome ha. Ha bịa n'oruzi ala. Pastor emepe the next chapter bido kwuo ihe chọọchị nidiri bido si biko na onye nwere enyemaka ọ ga-enye bịa nye ọgọdụ na ejighị ya nga ugbu a na gị dee aha gị dee ego ole ị ga-enye tege na box. Ndị bịara ọhụrụ ebido gawa ma ndị ochie ma anọ ebido gawa na ya nwa aga na ya nọ na oche. The young lady kwenụ ya n'akarị ekweghị aga. Pastọ abịa kwuo okwu na ụdị aṅa na ọ bụghị ịbịa chọọchị mbụ ya na ọ bụ ịbịa chọọchị gị hụ chọọchị ahụ bịara n'anya so ụmụ okwu ndị ahụ okwu ga-ebịa mewezie ka ọ bịara mewezie the lady ya n'aka akarị mewezie ọ nabatachaghị ihe pastọ otu dị pastọ si amago onye ego. Ọ ya ka anọ chọọchị agbasa enyi ya nwaanyị asị ya na-abịa gawa n'ọfịs pastọ. The lady kwen onye na-enwe agbọghọ ibe ya na-esoro kpọrọ ya bịa na the church abịazie ọgwawa ya sọ ọgwa ya na business center ka ọ kpọtara ya hapụga chọọchị ya na-aga nga na ihe chọọchị ọ wotoge na ọbịara na ọbịa na chọọchị so the girl akpọ chọọchị ya wụrụ na ọ chọọchị ka ya nwa na-aga ya siri ili na we member of that church ya say which branch the girl ekwu ya wụ na branch nọ na street ya ka this girl na-aga and ọkwa chọọchị ya na-aga mana ya hụbe the girl for the before. The girl saw chọọchị ya na-aga right from time na nke ihe a na-eme ebe a na business center na ya biko bịa ka ha shi ebe alawa ya chịwa ya na enyi ya nwaanyị alawakwanụ. Ọ ya ka enyi ya nwaanyị nọ ntara ga were hụ pastọ si ya na agwakwana ihe na na-aga hụ pastọ jọsọpọ si ya na-abịa ya nụrụ na-eche pipa na-apọshi na-alashi chege ihe ọzọ ya nụrụ ọsha bịa kọtara ya metụrụ ya si ya na biko na pastọ chọrọ ịhụ ya n'ọfịs ya siri ili ya gawa rutezie n'ọfịs pastọ lekwezi enyi ya nwaanyị na ọnọdụ ya ọ nọ n'oche edenwere m tichia ya na ịga pastọ anabatacha jụọ ya aha ya ekwuo jụọ ihe ya na-arụ ya ekwuo jụọ ya the nature of his business ya ekwuo ya ọjụwa esa na-azụkwa ya si yes by the special grace of God na kelere Chukwu. Ọ bịa gwawa ya si that na ya notisiri na mgbe a na-ama ọkwa support chọọchị nidiri na obilihu n'oche na ogene kpatara ya sị na nwe ihe kpatara na ya adịghị moved to stand
now first time ya bịa pastor agwa na ọwa ndị ka ọzọ bịara nọ ọwa nwe ndị ka ọzọ bilitere na ha bịara for the first time bịakwara support ọnọdụ ha nwere ike na anyways na nke ahụ na ọ gaala na ihe ya sị ka ya jụtagodi ya na eweli iwe na ọ gasị na first time ya dịka o kwuru before mana ole na ụdị ọ chọrọ iji support chọọchị na chọọchị needed help na chọọchị rụgaka ọzọ ya elegide the man legide ese oke na ya ga-enye church 200,000 mgbe ya kwuru that thing ya mention that amount ya feeling na the man ga-adị excited even enyi ya nwaanyị ga-adị excited enyi ya nwaanyị emegharị ha ahụ obido na-atọ mbụ aka ya enweghị dịka thank you enweghị dịka pastọ ekpudo ihu na ala legide lelelelelele weliletezi anya gwawa ya si ya that na ole ihe Holy Spirit ji na-agwa ya ego ole ọ ga-enye ya nwa na-akọtụ ya jụọ pastọ sele ihe o menere na ya ghọtahụ okwu ya the pastor wee repeat onwe ya na ya ahụ ga n'ime mmụọ that na the Spirit of God gwaga ego ole ọ ga-enye na ọ ya nwa decide inye 200,000 ya jụọ pastọ sọwụ o ego ole kwena ka ọ hụga n'ime mmụọ na Spirit of God si enye pastor agwawa that na ya ahụga anything less than 1 million naira ya jụọ the pastor so they are aware na here first time ịbịa church na ya wee successful businessman before ya bịa ebe a na ya nwere men of God ndị na back ya up na ekpere ndị ọ ga-awa gbajuo dọrọ ya gakwuru ha mekwere na ekpere some pastors na ya nwere pastor support ya even in business mgbe ya ka gbachara boy pụta no pastor ya support ya na eloto shiri filie na ya ga-ajọsoro bịa na church na-enwe ihe a contribute na ndụ ya Holy Spirit lead ya inye the church 1 million naira no de gịnị kwa na ya wee businessman also the man of the pastor gwawa ya si na ya challenge the Spirit of God na ya challenge na nwere Chukwu na-eshi arụ ọrụ ya si no na ihe ga-enye no 200,000 the man as okay no problem gwawa the girls see me later may the Spirit of God be with both of you alawa ka ha pụrụ n'ụzọ enyi ya nwaanyị gwawa si na hụgoto she disgrace ya dia na hụgoto she disgrace ya nnọọ na ya gwara na pastor ya na ahụ na ọta pastor ya hụrụ na ọ woto she na ọ ga-asoji dị 1 million naira na ọ ga-asoji dị 1 million naira na loto she Spirit of God she minister 1 million ọ ga na-enye gị 200,000 na ọ church ka na-ekwekwu na Chineke ka ọ na-enye ọ sị na-ele the girl for the first time kemgbe eji mata this girl ya ewe ezigbo iwe ya gwa the girl na o repeat ekwele onwe ya again the girl asị ya whatever be ha ya dia gashi ike bai ga kwenye so ya moto ke ya ọ cross road ga were public transport la ya he we ya wute ya lawa na ya larole kpọọ the girl na phone the girl agwa that na pastor ya kpọọla na phone zie ya ozi na ya ngwa n'ozi pastor ya ziri ya n'ozi a no private na ihe ya chọrọ ịgwa ya wụ na ya ọ na ọ ga-enupụrụ Holy Spirit isi ma wọtụzi ya nwa ime ya na ya bụ imekọ ihe na ya chọrọ onye ọbụla nwere full respect for God ya jụọ esele ihe o menere ọ gwawa na ihe ya na-agwa ya wụ na ọ bụrụ na ọ ga-enupụrụ Holy Spirit isi Holy Spirit agwa eweta 1 million and above ọ na-aga court eweta 200,000 even when pastor ya correct ya ọ gakwa na ga ebe a na-ekwu pastor ndị help ya na ndị na-help ya na ihe ndị ọkọga n'ime office ebe a na ọ dị necessary ya gbanyụọ phone ya block all the girl iwe nọ meju obi ezigbote iwe ju obi ya be na-ahụta na enwere ihe nọ n'ekiti pastor na this girl ihe abụọ display ge megicha ya ihere na o wege iwe ya gbazie nkịtị sị ọ gịnị ka a na-akọ wepụ obi because ya yiri mpa ya ga-eji obi niile banye na ya pụwakwa ya ga-eji obi niile apụ na o wetachi eshirike ya na like ibu ụzọ eme mmadụ ihe ọjọọ mana onye mee ya na-eteke proper decision ọ ya ka ya nọ 2 weeks aga this girl akpọ ya na phone 3 weeks aga ọkpọ ya na phone 4 weeks aga ọkpọ ya na phone ya emeghekoro gawazie chọọchị ya werezi anya na-etu that girl rụ nnọọ mma si ya wụ member na chọọchị ke ya kpoga chọọchị ahụ business center ya were anya na-etu every Sunday ya gagara etu this girl Chukwu emebere the third Sunday ya gara ahụ the girl kelee ya na ya bụ kelecha the girl sa wee back ya si akwa ya were na wee back ya na-aga no ya lele the girl oge ya nọrọ onye ka nọmba ha na-eme n'ihe brother na sister ya emebeghị invite mana ha na-ekwu na phone the girl dịkwa na okay ma ọ gakwara na school
ọ makwa na ihe ndị nwe zụrụ ya azụ o nwere nsọpụrụ ya na nwa anọ ka na-akpa na phone pastor ya akpọ ya na phone na-ele 200,000 naira kwere Chineke o ji even though na Holy Spirit si eweta 1 million naira ọ ga-asị na ọ ga-enye 200,000 na ya garịọzi yarịọ weta the 200,000 naira ya sị the pastor na ihe ahụ ọ nọ ebe a mege no business center na mgbe o decide ịrụ ọrụ Chineke na Chineke ga-amoto ga-eshi emere onwe ya na eji ya ụgwọ inye 200,000 ka eji enye 1 million ya gbanyụọ phone na ntị ya ọ sị the man send ya message na enweghị onye abụrụ ọnụ na-enweta ọnụ ya bụ ya na ya achọghị repeat onwe na ya pụ ya pụpụta ebe na ọ bịara ebe a bịa kwe nkwa na ihe ọ ga-enye the church na ọ tara ya redeem his pledge or else ya gụwakwa the message gụwakwa gụchaa ya ihe ahụ emetụ ya sị mba na this man of the right not because of ọnụ ọ ga-abụ ya but because na ya gaala kwute na ya ga-enye ka ya tụpụrụ the man ego a ya kpaghachi the man na phone si ya na ihe mere na o send ya account number ya and the reason ya eji enye ego ya wụ onye na-abụpụ asụ racha ya na ejila onye kwete na ya ga-enye so na o send account ka ya nye the money. This man send the account number, the pastor send the account number, ya tire 200,000 naira. Ya or send the zeri another message na ya receive only. Mana ihe asị ka ya gwa ya wụ na ya disobey kwule the Holy Spirit gwa ya 1 million naira. Na ego ka for 800 na ọ chọrọ ime the Spirit of God obey. Ya gwazie the pastor na ọwụ onye oshi block ya. Chukwu emebere this guy ya matara ọhụrụ adị serious with him ya nwa dịkwa serious with gị ọ bịara utezele yulu ha mara olu onwe ha ma na elubede beni na nwatakịrị azụrụ ya azụ na ọ wee ebe obi ya na ugbu ana nọ ya ka ya kwere nwa anụ nta si ya ga-alụ ya chọrọ ile nwatakịrị ekwere na ya ga-ahụ ndị nwe nara list mekwe ihe n'isi emecha tiga akwụkwọ eji eme wedding ex ya nụ ntara ya hapụrụ because of ihe na ya na pastor petete abịa wagwazie na ya ara ime na ya ga-etige n'ọnọdụ ga lụọ nwaanyị ọzọ na ya nọrọ n'ọgala lụọ nwaanyị ọzọ na that day ọ ga-eme wedding ya ga-ebukwa fim abịa nọ ya dị ime ọhịa si ya sị ka ya gwa ya si the ex ya na ọ ga-scan wetara ya akwụkwọ scan ka ya hụ mgbe o ji dị ime hụkwa na ọnwa ole ọ dị the girl ekwechiri akwụkwọ scan ọhụbe na nwaanyị mba nọ nza na ha ya gbakwala n'akwụkwọ ya were security wụchichi ebe niile na ọ bịakwana ya na this girl agbala akwụkwọ ihe ọ na-emeziwe every day ọ na-esendere message efe onwe ebe ịchọ esendere ya gwa ya na the only condition ya ga-eji dị involved na afọ ime ya wụ na ọ ga-abịa tiri ya aka n'akwụkwọ that na otu a nwa nọ n'afọ na ya dị ready ilepụta elegide sendere any amount onye dịrị ya ga na-esendere ya mana ọ mụcha nwa na nwa ahụ ya kpere ga DNA test na ọ bụrụ na ọ wụghị nwa ya na ọ ga-refund ya ego niile with interest na ọ na ọ dị ready ka ya kpọlọ ya ka ya prepare the condition the terms ka ọ bịa sign ya na nwaanyị mba nọ the girl si emehie eme na ya ga-elepụta nwa ya onwe ya n'afọ ime na ya elepụtazie ya ekutere nwa okuruzie ga DNA test na ọ bụrụzie na ọnwụ ya na ọ ga-anapụtalizie na olesa akwụrụ ụgwọ isi na ya ga-ekele mụta nwa ọ condition ya onwe ya wetara ụmụnne m ọsọ m jụọ ọnụ na ele ihe unu si ya mee